ọkwa onye mechi ife o ji wee bịa ụwa oje na Chukwu okike abịa ma ndị mbụ ndị egede na ndị ichie n'obi mwute alịlị n'ụlọ uju ka ndị bụ ezinụlọ Okonkwo Ọnyịa na-ekwupụta maka ọnwụ bịa gburu nna fa late High Chief Christopher Okonkwo Ọnyịa onye ji agụ Ọnyịa wee malụ onye dị afọ 84 wee jebe obodo Chukwu. Ọ bụ na ụbọchị dị na Friday 19th of November 2021 enwee Christian wakekeeping na ezinụlọ ya. Ụbọchị dị na Saturday 20th of November 2021 adobozie na be ya ma akwamozu. Ụbọchị dị na Sunday 21st of November 2021 enwee outing and Thanksgiving Mass na St. John's Catholic Church Agbogugu Enugu steeti bụ obodo ya. Ndị Ọnyịa na-erikwa ụjụ wee na-ekwunyelu ndị ezinụlọ Okonkwo Ọnyịa. Ọchịrị ọzụwa 1 na Blight Future Club of Nigeria na-eso ya eri uju maka ezi ọyị abụrụ ka rie ka anyị ṅụọ. Ezi ọyị bụ ịmakwa mkpa ji ọyị gị isokwa ọyị gị eri uju oge ọ na-eri uju. Ugomkpume 1 na Greenfield RU so ya eri uju. Eze nna ya 1 na Success Club of Nigeria sokwa ndị Okonkwo Ọnyịa eri uju. Emuvisco Nwachimeleze 1 Agụ Ọnyịa Junior sokwa ha eri uju. Eze Kendo Ojifa na-eme ọgọ Electronics na BBA sokwa ha eri uju. Onye nke 1 na-achị Ụba na-ese okwu 1 the double chairman sokwa eri uju. Chief Nicholas Ọnyịa the CEO of Lambo Nigeria Limited sokwa ndị Okonkwo Ọnyịa eri uju. Igwe Avelon 1 n'Uri sokwa ndị Okonkwo Ọnyịa eri uju. The Temple Mkpume 1 na Amawbia sofa eri uju. High late Chief Christopher Okonkwo Ọnyịa nna anyị ukwu jee nke ọma.